Video maka Evangelist Ebuka Obi yesterday. Ụfọdụ ndị efulefu, ụfọdụ ndị chukwu ya akpọ ọkụ, wee nwee the effrontery, the temerity, bata na my DM na-akọghịrị, bata na my comment section na-akọghịrị. O nwere ụfọdụ n'ime unu delete their comment, mana ndị gbara m obi, ndị memu obi afụọ m fụrụ m ọkụ, ndị bịa na my DM na-akọghịrị agba. Na ba chọrọ ịma iwe ka m obi, nji wee pụta wee sị na abọ jọrọ Igbo alụ. Gee m ntị ka m gwa gị, Igwe Credo with the last fool ya kwuo eziokwu kpuchikiri dị aka. Ya anyị nkịta 2025 ebido m na 28 wee nyewe onwe m nri, kwụwara onwe m ụgwọ akwụkwọ 2008. That is why ụfọdụ ofu m asị na m na-eme ka mpa mmadụ, na m na-eme ihe m elubere oge ime. It is because na m bidoro ụwa n'oge, ebido m hustle ụwa n'oge. Then I see no reason why you will not allow me to express my feelings, to express my opinion in a particular matter. Evangelist Ebuka Obi unu na-discourse na Facebook. Nke izi una nchọgodo ka m keneye for adhering to my advice and the advice of many people. Fully anaya nọ na social media. Anyị gwara anya sazini unu n'ụlọ wụ nkịta ala. And nkịta ala na-agba agba da ata. Ofu onye ala, ofu onye oshi bịa na my DM na-ajụ m kedu ego na Ebuka Obi na-akwụ m. M ji abịala eteboyali onwe m online, wee tiri a voice note. Agwakọtara m ya okwu arụ, and agwatara m ya dị okwu si ya ebe ị nọ social media na-achọ ibe ihe eme ka iwuo, ma ibe ihe eme ka e notice ya na ị nọ na social media. Were voice note ahụ ji wee kpọọ iyi kparị screen record onye je post onye na your page, tinye picture m nwa Igwe Credo di ya na ọ ya aga viral ka m kwee n'ọkụ. Eri mgbe m ji wee fụta ụwa wee lụọ taa afụnụrụ m Ebuka Obi. Mana for the fact na-enwego a gang up ka frustrate the effort of the young man, ka m ji wee neta anya sị mba, onye na-emegbu emegbu ka m na-akwa elu. M wee kwechi na Ebuka Obi ka m ma akwa elu. For 3 years now, akwụ m kwụsie ike na support Evangelist Ebuka Obi, na-agbawa ma wọd n'ime. O nwere onye nyenube m shishi, and o nwere onye nyenye anybody shishi to defend Ebuka Obi. All our jobless people, hooligans.
bụ ndị na-efiri na onwe meeting a na-akpọ na Zion Ministry, mana o nwere akaụntụ ebe a na-asịta ego a na-enye ndị na-edifend Ebuka Obi na Zion Ministry online. O nwere onye na-enye anybody shishi. It is out of natural love. People nwere ebe Evangelist Ebuka Obi nọ melụba ji support ya. I have not been in Zion Ministry. But now like Ebuka, o ji ọgwụ na ọchị mkpụrụ ọgwụ. Ị mana a mental deranged person. If a mental deranged person, somebody with mental problem, keta. Onye a nọrọ na psychiatrist, so iwe na-agbati ya n'uche biko kedu na ọgwụ unu ya enye m ka ndị mma ka nsoro ibe m biwekwa normal life. So unu niile dị mentally deranged nọ on the social media. Evangelist Ebuka Obi chi ọgwụ unu n'aka. Ọ chịrị ọgwụ a ọgbọ ego ya. Instead iwe na-emeghị ya ebenata. My brother, ife abụ na-eme ya akawanye njọ. Unu ya dị surprise ọtụtụ n'ime unu na-akọta Ebuka Obi na-ekwu so many things to pull him down. Ya dị ndụ gbaa ikpuru n'afọ ka all his plans and his vision, his mission for Ngokpala ya esi wee bịa na mmezu. Unu ya dị surprise. Maka na nwata nne ya jewela abịa anya na-atọ ya n'ama. Efi ọhụrụ na-enweghị ọdụdụ chie ya na-achụrụ ya ijiji wee wụrụzikwa efi nwere ọdụdụ. Evangelist Ebuka Obi wee efi nwere ọdụdụ. Jee gbaa tọọchị ife iwe a na-alụ na Ngokpala. Over 20 hotels a na-alụ ya there. Maka na ndị ya abịa Ngokpala 2025 ya enweriri ebe ya na-alalụ for the 3 days a ya eme the crusade. Ọ mmadụ nwe those investment. Ndị Ngokpala unu ya eje mebe wu na eje weluwe portion ebe unu ya onwe kụchatala ego. Ije tiwe blọk, tiwe shop. Ndị gola na Ngokpala because na Ebuka Obi batara na Ngokpala. Ije ụlọ ego ibite na bank mara ebe ihe esi bide. Ije lụwa iwe ya alụwa there because iwe ọhụụ na ịlụ na Ngokpala site ya is a lifetime investment. Ụmụ ya enjoy ya. Because you already know that Zion Ministry have come to stay. Mgbe Synagogue Church of All Nations ka na-ebido ebido. Ebe a bụ headquarter the keta o desert. Ọbịa afụrụ agụ iwe ọwụ. Ime obodo. Okoko Maiko. Yeah. Kedu adjective m meji quantify ya? Mana today go there. You got one plot of land 500 million. A man Igwe Credo na-ekwu. Ana niile dị ebe ahụ enwego resale value. Ndị ọcha na-acha na there. Ka mee investment. Ngokpala will become a tourist center by the end of this year. Ebidokwala 100 days prayer keta efu ndị mmadụ agbakọba. Ọwụ na inwe hotel ana na Ngokpala. Jee chee ego ka ibido hotel gị. Ka ị gbala ego. You made that investment ọtụrụchim. Ị ala awụọ ndị akwụrụ ụgwọ. Ka wabịa na-edistract Ebuka Obi. Ha na-eyuzu
ha post iwi share ichezozia na onwegokwe millions of naira akwa ụba. Onwe ihe na-eme online ndị niile a unu kpọọ content creator. Onwe ihe na-eme online ebe anara na ego. Even onye arụ adịrọ ọkpịa na-agba ikpulu a na-epostu ka atụọla ego ba na onye ahụ ego kwuo percentage wee postuo the person. Onwe ihe na-eme online ebe anara na ego ndị avụlụ ọnụ afọrọ m ka onye ọkpịa zuru ezu ya esi na onye ọkpịa ezuru ezu ego just to post him and raise money for him or her. So ihe na-achọ igwu n'ukwu unu kwadokweni na ndị ka ya da stroke maka Ebuka Obi ya aka nkụ maka na onye udie na-ede na mba niile onye Chukwu gọziri agọzi ụkwa na eze ka ọ ya bụ na o nwere iwe ekwugide ya eme ka onye abụ daa. Ekenekwa unu ụmụ efulefu chọrọ na onye unu ya achụgharị ije na-ewele taịm a achọ ibe ya alụ. Dropụzia kọmentị iji wee wule ezigbote idiot na under my comment section ka ala gbaa immediately. Ndị ala